qualite ni hanyo makanan kanyo bang kanyo kanina qualite ni hanyo makanan kanyo bang kanyo iba maka iba toka iba maka hey iba toka Kekime Ada masa. Dalu Gini ba afa gị? Afa m Sefia Ali. Sefia Ali? Ibo onye ebe? I'm onye Sokoto. Sokoto State? Tangaza local government. Kedu ebe anyị nọ na-akpa nkata anụ a? Anyị nọ na Kilimanjaro. Ya na Enugu? Otigba Junction. Otigba Junction? Ebe a kịta bụ Otigba? Okay. Ọ dị mma. Afọ m ebe ị na-asụ Igbo na-atụ ma inu. Nwesị ka mmalụ. Kezi arọ ole ka ibigo n'Enugu? Anọzigo m 25 years. 25 years. Ị bịara obodo a mgbe ị dị na nwata? Mgbe adị m 12 years ebe. Okay. Ị na-asụkwa Igbo na-asụ ya ọfụma o. Ọ ya okwesị Igbo n'ebe onye nọ ka ọ na-awachi. Ọkwa n'ebe onye nọ ka ọ na-awachi? Kedu onwelu business ị na-eme? Anyị na-eme business n'Otigba ebe anyị na-elebu ndoni mgbe gburugburu mebiziri place. Gburugburu emechie ya? Ewo. Shiwezi elu na-eburu ụmụaka m ha na-ebugharị ya na New Okay. Ụmụaka gị na-ebugharị ya na New Haven? Okay. Mana business na-agakwa ofuma ọkụ ya? Anyị na-eme ike ya, Jehova na-emekwa ike ya. Okay. Ebe anyị na-eletewu ihe anyị na-ewu. Okay. Kere dị Chineke. Okay. Kedu ka isikwa wee fụ obodo anyị nọ now? Ịma ndị side bụ unu like ndị ugwu Hausa na oge ụfọdụ ebe na-atụ egwu maka ịgbarata n'Igbo bịa bili. Mana ndị be anyị na-anaba ugwu Hausa bie arọ one ma one. Kedu ife bụ experience gị since iji wee nọrọ ebe a? Since m ji nọrọ ebe a, anọkwa m ọfụma ebe a. Even say the house m bi, the man name allowed, anyị ada akwụdo ụgwọ ụlọ. Eziokwu. O nyere anyị ebe ahụ, o jesinyere anyị aka, anyị ada akwụ ụgwọ ụlọ. Anyị nọ free. Ọ bịa dị sometime, instead anyị nwa inye ego, ya nwa adachiri anyị obere ego. Ewo. Ọ na-emekwa ike. Na New Haven ebe a? Mba, Otigba, azụ Otigba garden. Okay, Otigba garden ebe a makakwa. Onye na-achị mara oke dịgasị. Okay. Ndị niile mụ na ha na-emekwa, ha na-emekwa ike, ha na-ehepụkwa anyị. Anyị nwere nsogbu ebe. Ya ndị Igbo adịghị enwere kapasiti eme gị ife ọjọọ nụ. Ha na-ehepụkwa m. Ha na-enyekwara m aka n'ụda nse. Ọ dị mma. Ụmụ ole ka ị mụtago? Ụkwa m rinne, anọ m 11. Na 12 abụọ one die, but 11 nọ ndụ kịta. Eziokwu. 11 children. Ke maka di gị? Di m bụ retire soldier, mana ọ nọzi Abuja kịta na-amanage. Ọ sị bụ ka anyị gaa ebe ahụ na ọ ga nwụrụ m. Natakwa ebe a na ọlụ onwe gị. Okay. So ọ na-otu obere ọ bịakwa ebe a bịa fụ anyị. Ka esi nwere ozi ihe ezinwu like ndị ugwu Hausa bụ unu na-atụ egwu a n'Igbo nwezi ga-agwa nkwa. Ọ agwakwa na ebe a dịkwa good. Ibi mma ba ya iruo ma ndị na-ebe ahụ na-akọtakwara ya ebe mụ nwanụ for me o. Good for me, no problem. Ndị Igbo na ebe a na-enyekwara m aka. Azụrụ m nwa. Lọta m afa gị ọzọ. Afa m bụ Sefia Ali. Sefia Ali. Daalụ rinne. O jisikwa ike o.